ife dị mma mere unu, arụ isi ike wara unu ọjị, ebe ọbụla unu si afụ iru m, ebe ọbụla unu si arụ ọrụ m. Onye unu na-anụ olu ya na onye unu na-afụ iru ya bụ nwanne unu nwaanyị, eze nwaanyị oge chọpụrụ iche anụwa. Ibe nwaanyị ka m bụ, eji m okwu ọnụ, mmiri na ihe dịka chisike ya, ya bụ ihe m ji azọ ndụ. Nkụzi m ga-azọ gị ndụ, gị bụ onye na-afụ iru m, gị bụ onye na-anụ olu m, ma ọ bụrụ na ị na-esonyere m na ọtụtụ nkụzi m na-akụzi ebe a. Kedu ihe m na-akụzi? Ana m akụziri gị nwa bụ nwanne m bụ onye Igbo otu ị ga-esi wee ghọta ike nke onwe gị, otu ị ga-esi ji aka gị wee bụrụ dibe nke aka gị, inwe ike ịbụrụ ụkara mmadụ ụkara mmụọ. Ya mara unu mma. Ekene m unu na ọgwụgwụ afọ ndị bekee bụ 2024. Ifeọma ga-emere na anyị. Ihe a bụ nkụzi mbụ m na-akụzi n'ime 2024 wee na-asị ndị niile bụ ndị ụka na-esonyere m, asị m unu happy new year. Ndị ọgọ m ibe m, unu mana anyị nọ n'ọnwa ya ngwụcha ọnwa ụzọ alụsị. Ama m na ọtụtụ anyị niile ejego n'ihu mmụọ nwechi anyị, maka na anyị ma na o nwere mmụọ nwe anyị. Onye Igbo ọbụla na-amarọ na enwe mmụọ nwe ya, ịma na onye nke ahụ ka na-efe n'elu. O kwesịrị ka ị mara na o nwere mmụọ nwe gị. Mmụọ ahụ nwe gị enwekwara obodo ọzọ ọ ga-esi na-abụghị na obodo ahụ bụ obodo be nna gị, obodo be nne gị. Ọ mmụọ a na-abụ nwe gị, mmụọ ndị be nna gị nwe gị, mmụọ ndị be nne gị nwe gị. Ya bụ n'ọnwa ụzọ alụsị a, ama m na ijego n'ihu mmụọ nọ na be unu. Iwu abụrụ na ị ga-eje na nke ihu mmụọ n'obodo unu. Ị nwere ike ịrọ na be nna gị wee kpọọ ọra mmụọ nwe gị. Ọ bụkwa na ndị ụka dị na ngwuru unu na ha ka nkwụ, ijebe n'ihu mmụọ nọ n'obodo unu. Otu a ka ọ dịkwa n'ikwu nne gị. O kwesịrị ekwesị ma zie ezie ka ị nwee ike ije biere ha, huoro ha na nwata na-ehuru ehuru wee na-aṅụ nne ya ara. Unu ma na mgbe gboo a na-apụkawa ubi otu anyị si apụ kịta. Ọtụtụ ụmụ Igbo nọ n'obodo dị iche iche, unu ma nke ahụ, mana mbụ ọ dịchaghị one ahụ. Ya bụ na ebe onye nọ ka mmụọ ya nọ, mana onwe ka isi wee nata na be unu, o kwesịrị na ị ga-eje wee huoro ma ọ biere mmụọ ahụ nwe gị. Ọ dị ezigbote mkpa. Ya bụ na anyị nọ n'ọnwa ngwụcha ọnwa nke ụzọ alụsị. Ọtụtụ n'ime anyị bụ ndị nwere ike ịganwu, ụfọdụ aganwukwa, mana n'agbanyeghị ma ị gara ma ị gaghị, o nwere ike ọ bụrụ na anya gị ruru mana ọkpa gị erughị n'ihi obodo ebe ị nọ. O wee bụrụ ya, ụmụnne m, ihe m chọrọ ịkụziri gị taa bụ ife ị ga-eme ka ị nwee ike inweta ngọzi naanị ebe ahụ ị nọ. Ọ bụ be nna gị ka ị nọ eme akara ụwa gị, ọ bụ n'obodo ọzọ ka ị nọ, maka na a na-apụ ubi. Osisi nnụnụ fụrụ ndo n'elu ya ka ọ na-ebe. Obodo ọbụla gị nwa bụ onye Igbo fụrụ ndo na ya, ibere ebe ahụ, chi gị ga-anọnyere gị. Mana o nwere ihe ị ga-eme ka e nwee nkwekọrịta n'etiti mmụọ ahụ nwe gị na mmụọ obodo ebe ahụ ị nọ. Onye abụkwana na ọ na-agaziri gị. Ma ọ bụrụkwa na ị bụrụ onye kwụbara aka ya ọtọ, hapụ ịbụ onye na-emegide mmadụ. O wee bụrụ ya, tupu m na-aga n'iru n'ịgwa unu ihe unu ga-eme ka unu nwee ike inweta ngọzi sitere n'aja n'obodo ebe unu nọ, tupu m na-aga n'iru n'ime ya, achọrọ m ịgọrọ unu ọfọ. Ike m ji wee bụrụ nne, ọ nne ka m bụ. Nne ọbụla bụ okike. Ike m ji wee bụrụ nne ka m ji wee na-ekwubi okwu n'isi unu niile bụ ụmụ Igbo, ndị na-achitere azụ n'ụzọ nke mgbe ochie, nke dị mma, ndị na-akwanyere mmụọ onwe ha ugwu, ndị olileanya na ntụkwasị obi ha bụ n'ebe mmụọ onwe ha nọ, ndị bụ na n'agbanyeghị na ihe ha na-ayọ na ha enwetabeghị ya, mana ha ka nwere olileanya na ntụkwasị obi na mmụọ ha agaghị ahapụ ha. Ọ ndị a ka m na-agọrọ ọfọ taa. A sị m na ọ ga-adịrị unu na mma. Dịka anyị banyere n'ọgụgụ nwa bekee bụ 2024, obere oge anyị ga-abanye ọnwa mbụ dịka ndị Igbo si agụ nke ha. Unu mana nke ndị ọcha bịara wee kpuchie nke anyị, mana ọ nwayọọ nwayọọ ihe niile furu efu ọ ga-abata, mana ọ bụrụ ihe a na-achụ n'ike. A sị m na 2025 ga-amara anyị niile mma. Ihe ruo na ịnọ ọ nọrọ, ihe ọma ga-anọnyere anyị na 2025.
ife ọbụla bụ awele sote 2024 ọ ga-eru anyị aka. Ihe ọbụla bụ ụgalị, ihe ike, ihe anya mmiri, ọnwa erughị eru, ọya, anyị agaghị afụ ya. Ugburuku, nseke sotere 2024 ọ gaghị afụta anya, ọ ga-aga n'ụzọ ya, anyị nwa gaa n'ụzọ anyị, maka na anyanwụ na ọnwa adịghị ese okwu, mana onye ọbụla na-achara ibe ya. Ya mere ife ọbụla bụ ife ọjọọ gbata uhie sote 2024 ị ga-aga n'ụzọ gị. Anya na ntị adịghị afụ. Ekwuru m si na ọ ga-adịrị unu mma, ife ọma ga-emere unu. Ndị na-afụbeghị ife ọma ga-abịara unu dịka unu na-agọrọ chi unu. Chi unu agaghị agbawa unu aka ọzọ. Ike nji wee bụrụ nne ka nji wee na-ekwubi okwu n'isi unu niile bụ ụmụ amụrụ amụ bụ ndị Igbo. A sị m ife ọma ga-emere unu. Arụ isi ike ga-awara unu ọjị, maka na arụ isi ike bụ ngọzi. Unu ga-enwe ndụ nka nka. Unu ga-adị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Ya mara unu niile mma. Ise, ya gaziere unu. Ọ bụrụ na nkụzi mmasị gị, ị ga-esi ya biere m akara mmasị bụ like, sọskraịbụ na chanel a ma ọ bụrụ na ị sọskraịbụ be, shia kwara ya ndị ọzọ. Na ị chọrọ ịjụta m ajụjụ site na nkụzi m na-akụzi ebe a, kpọtụrụ na 07067582843. Akpọna m akpọ, naanị ihe ị ga-ezitere m ozi bụ na WhatsApp voice note. Ịpịtọ foonu gị aka, irekọdụ isendịarụ m ka m nwee ike ige ya. Ọ bụ na chi foro na m egebeghị ya, risend ya meseji gị, o wee bụrụ ya. Ụmụnne m, ka anyị ga-anọ n'iru ife ị ga-eme n'obodo ahụ ị nọ. Kedu ife ị ga-eme nwanne m? Gaa ka ị wetara m ose ọjị. Ọ dị ezigbote mkpa na gị nwa bụ onye na-eme ihe mmụọ, na ose ọjị ekwesịghị ịkọ akọ na be gị. O kwesịrị na ị ga-enwerịrị ose ọjị, nwekwa ihe ndị ọzọ eji agọ mmụọ. Dịka onye ụka, ije edebe onye ọbụla bụ osi na ya bụ onye ụka, o nwere Baịbụl. Ọ bụrụ na ndị kwere na ekpere mmụọ nsọ, fa nwere ụmụ ude mmanụ nsọ, fa nwechara ụmụ ngwa agha ha ji anụ ọgụ mmụọ. So gị nwa bụ onye na-agọ mmụọ kwesịkwara inwe nke gị. Nzu, edo, ose ọjị, akwa ọkụkọ, ihe niile adịcha ezigbote mkpa inweta n'aka gị nwa bụ onye Igbo na-eme Igbo. Aka inu, mmanụ akwa ojukwu, ude akị, ihe niile adị ezigbote mkpa na be gị. O wee bụrụ ya ka anyị gaa n'iru na ihe eji maka ya wee bịa. Kedu ife ị ga-eme iwere ose ọjị tinye ofu n'ọnụ gị, kpata ofu n'aka n'ahụ, ji ya fichasịa arụ gị, ife ọbụla na-adịrọ mma, nke ya bụrụ gị ogbochi na ayụyọ anyị chọrọ ịyọ, ma ọ bụ na mmụọ anyị chọrọ ikpokwu n'ọnya ka ị na-ekopụ. Ikochasịa arụ gị, nye ya n'isi gị, tụpụ ya, nke anyị kpụ n'ọnụ, taa ya eze, bụchapụ ya. Ị bịazie wetazi ose ọjị ọzọ tinye n'ọnụ gị. Mma ha gwago na ị ga-etiwe n'ọbụla masịrị gị, tinye ya n'ọnụ gị. Itinye ya n'ọnụ, ije kotere m akị bụ mmiri, weta efere plastik white a maọbụ efere ọbụla anyị nwere ebe gị dị mma, weta ya, gbata mmiri tinye n'ime, weta akị bekee, gote shuga, desi ya n'akụkụ, weta ya bụ akị bekee, wee were ya wee kwuo okwu. Kedu ife ị ga-ekwu? Onweghị onye ma otu mmiri si wee si n'ala wee gbagoo n'elu baa n'ime akị. Onweghị onye ma otu gị na chi gị, ihe gị na chi gị kpere ịbịa bụ ụgwa. Ya mere, dịka na-enweghị ihe onye ma ihe gị na chi gị kpere na onwe onye ga-egbochi nwa ya. N'ife ị na-ekwu tata bụ ụzọ ife ọma gị n'obodo anyị nọ, n'ịchọ ka anị be nna gị ya na aja ala obodo ebe ahụ ị nọ kpaa afe ya, ka ha jikọta aka ọnụ wee mee ka okwu na ije gị na-ewetara gị ife ọma, ka ife ọbụla i bitere aka ka ọ bụrụ ife ga na-agaziri gị. Ihe ọbụla bụ ife mkpuchi na-eso gị n'obodo anyị nọ, na ịchọ ka ọ pụọ, tiwa ya bụ akị, were mmiri ya gbanye n'ime efere ahụ ịgbanyere mmiri, tọpụ akị ahụ na akwụkwọ, atakwana ya. Onye ọzọ nwere ike ịta ya, o nwekwara ike ịtụfu ya. Iweta ya bụ shuga mkpụrụ 7, weta ose ọjị 14 n'aka na abụ ya, 7 na abụ, wee were ya wee kwuba okwu ife ụtọ na ndụ gị. Anị be nna gị, anị kpọọ afọ obodo ahụ ị nọ, anị be nne gị kpọọ afọ ana be nne gị, na fa jikọta aka bịaba na anụ ya obodo anyị nọ, na ebe onye nọ ka mmụọ ya nọ, ka mpụ ị na-agba n'obodo a ka ọ hapụ ịna gị n'iyi, ka ife ụtọ soro gị n'uje na ụna gị. Gọzie onwe gị ka okwu ife ụtọ na ndụ gị. Kwa na ịchọọ ka anyị na-eji ije ifere, na ịchọrọ ị na-eji na-ejete n'obodo a, aja ala obodo a, na ịchọrọ ihe ọbụla bụ mbọ ị na-agba, nke iji ọfọ na obu na-agba, ka ọ hapụ ịna gị n'iyi. Ije ọbụla bụ iji ị na-eje maka ọdịmma gị, ịchọọ ka ọ bụrụ iji ifere nyere gị, ikwụsịa ya, nyebata ya n'isi gị, tinye ya na mmiri ahụ, ma ose ọjị anyị jiri aka ma shuga ahụ, tinye ya na mmiri ahụ wee kwuba okwu. Mmiri bụ ndụ, mmiri bụ ife ọma, mmiri adịghị enwe iro. Ị chọghị inwe iro mmụọ, ị chọghị inwe iro mmadụ, ebe ọbụla ọkụ na-agba, nọ mmiri na-agbanyụ ya. Ajọ ọkụ na-enwu na ndụ gị tata, a na-agbanyụra gị ya bụ ọkụ. Ikwụsie ihe niile ka ị na-ekwe ka ị na-akpọ afa gị, ikwụsie ya, iburu mmiri a wụọ ya n'ala kọmpand ebe ibi, n'ala wụọ ya n'ala. Ọ bụzie na enweghị ana n'ebe ibi, ịpụta n'ala na ndị
bi ebe a ga-asị na ị narawogo ha akara aka ha. Ị mara ebe a mmadụ na-eme ọwụwa arụ na bedrum, mmiri esi ebe ahụ na-apụ, si ebe a wụpụ mmiri a, ma ọ na iwere mmiri a wụnye ya na ihe ọ ya eme ịpụọ n'ezi na ụzọ iwufuo mmiri a, otu ọbụla ị ga-esi wee mee ya ọ dị mma, mee ya ọ ga-adị mma ma ọ bụ na ime ya. Asị m dịka ị na-eme nke ife ọma ga-emere gị, ime ya nwee ntụkwasị obi na ihe anyị yọrọ na a ga-emere gị ya. Ihe ọbụla bụ ihe iji ezi obi gị wee yọọ mmụọ gị dị mma, mmụọ gị ga-emere gị ya, naanị oge ka ọ ga-egbu, ma ọ bụrụ na ọ bụghị ihe a ga-emere gị ozugbo ozugbo. O wee bụrụ ya ụmụnne m, ya bụ ihe ị na-eme ị ga-eme, ma cheta na gị na chi gị na ọra gị ga-adị na mma. Mụta ịgọ mmụọ na ịgọ mmụọ ike dị n'ime ya. Gọbara chi gị, gwaba chi gị okwu, na onye gbachi ya nkịtị chi ya agwụ ya nkịtị. Ị mara ihe ahụ bụ mkpa gị, na-akọsara ya mmụọ onwe gị. Mara ihe akara aka gị kwuru, ka ọ hapụ ịbụ na ị nọ n'ebe a na-agaghị ya, ebe mmụọ gị na-agaghị abịanwu wee na-akpọ mmụọ gị ka ọ bịa. Mgbe ụfọdụ ọ na-ebute ekpere agara aga. O wee bụrụ ya ụmụnne m, ya mara unu mma. Nkụzi amasị gị, biere m akara mmasị like. Udo dịrị unu niile. Ise ise ise.